Ugwumba. Makana mwakani sije akwamozu n'ihe mbosi. Eastern shop na akwa nna mụrụ ya. Ọzọ zụrụ agụrụ n'eziokwu. Anyị bịara agụrụ akwamozu. Nwoke wee vu n'egbe. Asị ya na ọgbakwa egbe. Mgbe ego n'iwu 200 naira na-echi ya. Ọmanya aka na akpata 2000 dobe. Si obodo ọkwa mbọ na-eri ekwu erie n'isi. Mbọsị akụkụ ka ife dere n'akwụkwọ nsọ na agụrụ mee. Na ndị iro yi esi otu ụzọ wee bịa. Ha yi esi ụzọ asaa wee nachacha. O nwere mmanwụ a na-akpọ kpọkịrịkpọ. Mmanwụ asaa. Mmanwụ Shumuchu wee bịa akwamozu. Ofu moto ka ha dịrị bịa. Ofu ụzọ ka ha dịrị bịawakwa. E nwere nke a na-akpa agaba. Ọ nara ebe a na-ekwu ya kome n'ukwu ube. Na-eche ka onye kwa ya bịaruo. Igbo be anyị. Nwoke wee buli egbe na ya akwụghị ụgwọ. Ụkwasị ya na nkwụ. Ọ na-akpọ. Dakwakwa ọzọ anyị kụgharị ya aka. Na nwoke nwa na-agbakpata. Igu na-aba akpọhụna. Ndị ihe mbọsị. Amara n'ụlọ ahụ gaba anyị ka anyị na-akụrụ ya aka. Nwoke wee nyajie dọpụba. Dọpụba lere o ji n'aka ọnyajie. Mgbọ na-agba agbara agbamasị ya. Asị na ọkụ egbe oyibo ka o ji n'aka. Ọ sịrị mgbọ na-agba ọzọ kwa were aka ekpe jide egbe soro mmanwụ wee gbaba egwu. Ndị be anyị mmadụ na mmanwụ na-agba okwu egwu. Ka a na-ekwunye m ibe egbe dị n'aka ekpe. Ebe egbe chere ihu nnekwute ụkpaka. Ụkpaka egbe chere ihu n'enu ya. Odo dị ite aṅụ dọ n'enu ya. Ka aka na-ekwu ka o were ya aka nni jide egbe aka ya gaa na trega anyị n'ụgbọ. Na-eche ka anụkwa gbọọ ndị be anyị ife anyị doziri ubi mbọchị ahụ ka ite aṅụ ji wee ruo na ama nna aṅụ na-agbakwu mmanwụ. Igbo be anyị mmanwụ dị asaa bịa akwamozu gbara ụzọ na-asa wee nacha ama nne enwe brọdahụd be ndị mmụọ. Ofu mmanwụ anyị isi gbuo ụzọ jee na agbata obi ebe na-ewere ego jezo. Igbo si na nwaanyị ama mmanwụ ọkwa eziokwu. Nwaanyị eburu nye o ji enye ubi wee nataruwe n'anya na agbụgbọ maka ibe ọ bụrụ oke ebizo n'ata mpụ ya gbarịrị ya ama otie na ibe nwa akwụkwọ mmanwụ ibe nwa akwụkwọ isi mmanwụ tupu ndị o ji enye ubi gbaraba ọsọ. Mmanwụ asị nwaanyị ya ma bụ ya na-akpọsi nwaanyị na-enwe ọya ọka gbajune anụ afọ ọka na-agba n'ọgbọ na-agba ome isi o nwere ka isiri ibu ndị egwu. Igbo be anyị arụ na-emekwe ụmụ nwaanyị agbata isigo ntị ka afọ ole ya ejita mmanwụ mana ihe agbadowe. Igbo na-ebinye m ije ejere m ọbụ ka mmerụbe mmanwụ megide mmanwụ n'ọbụ. Asị na ya eje n'ọjibe mgbe ebe okwu na ya ga-alụ ọnụ anyị ruo n'ọjibe mgbe emebe mmanwụ mechaa ewewe ji na ọkụkọ dị m n'aka onye dị ebe ọ na-amụrụ anya ọkwụra ya eburu ya ndebe anyị odogwu. Ọba akụ na-edozi obi Igbo ndị Igbo gboo Igbo ndị Igbo mgbe gboo. Ọba akụ na-edozi obi onwere ife njọrọ ka njụwa gị nwunye gị ọka na-atụ ime ka ndị okuko nwa na-ana na-ebu isi doo. Ndị be anyị ọkwa na ọchịchị Tinubu. Ọba akụ na-edozi obi tagị ya n'ụlọ dị anyị chere mgbe ọ fụtara ọrụ akpa ịnekwe ma onwe ọmụmụ eme ego otu ebe nkeri deriwe kọwasa na-apa asị ewejezụta egosi nwanne ya. Ọba akụ na-edozi obi onwe nwoke ọhụrụ na-eleta esi ahụ dị esi na ọwa asị ụtụtụ echi ike nene ya bụ ihe owu ibe. Ọba akụ na-edozi obi ejecha ma ọkụ were ji na ọkụkọ nataba nnapụta na ahụ agụ na ahụ igwe akwụ mere njaka ụmụada wee chee m n'ezi njụọ gịnị ka mere ụmụ ọkụ ji echere m. Asị na ihe abịa ka ngozi be mmanwụ na-ele nsi eme mmanwụ na ọ dịba mma. Akụ na-edozi obi ọ bụ ngosi ụmụada mmanwụ. Nsị kama nwaanyị ya ama mmanwụ asịrị ma wụrụ so ya ọkụ mana ncheta nsuwa wụrụ ọkụ mmanwụ anagbo mmanwụ na omenala anagbo. Nsị ka nwaanyị mara mmanwụ kama mmanwụ ya na akụ na-edozi obi mana ịgbatụfu nwaanyị amara mmanwụ eburu m ụzọ kpaa ya aka na agada onye ọtọ ntọrọ mmanwụ agbadebekwara onwe ya tụọ dị m Ogbuoja. Mmiri mara ugo n'ihe mbọsi dike mmiri mara ugo
azụ ndụ wee si obe nsara ụmụazị achọrọ anụ nsara amaba na nsara enweghị anụ ibe ejiri isi nsara merie nsara si gbabarụ m anya eziokwu oke gwo mụ n'anya ji uwe mebe akụ na-edozi obi ịnụwa ọkụkọ ya mụta ego ebi o nwere nwa ekpere nchọrọ ka mkpere nri ogologo ndụ na ahụ isi ike ibe akụ na ibe enwe enwe etikwere nye otu nkeri nkeri isi ekpere amami ka eji ama ma nwoke ọ dịzikwa ndụ ritata ụra n'ụtụtụ ọkpụrụ ngedenge na-anya mere ọkpụrụ ọta akụ na-edozi obi ọ kwado utu ka nwoke si amụ ndị be anyị itata ụra n'ụtụtụ ọkpụrụ ọta ịchọba dọkịta ọkwa ndị ụka na-ebe biko ọkwa ndị ụka na-ebe kedu ibe ji mma na David amụgbo ọkwa na-akụtara nwata nwaanyị na-amabeghị nwoke dọwadi ya n'akụkụ bedi nke ọ na-aya arụ chi ụtụtụ kwuo metụghị ya aka ụmụ Izrel debe akwa na David amụgbo ọzọ akụ na-edozi obi na-ekwe eze ndị Igbo diketegete ezi Igbo Ugwumba eze ndị Igbo na mere Republic eze ndị Igbo gị bịa kene sinetọ nke ngwuru sinetọ na-atụ anya ya eze ndị Igbo bịa kene na onye a na-agba nkịta ya bụ na-ederi ya aka n'isi eze ndị Igbo na-akpọkwa nkịta ọkwa ya okpuru ọla kpọbara onyinye okpuru ọla gị na-erukwa anya ịkọta okenye ji agụ mmanya mpịatọ ọdụ onye chiri echi ndị kọndọktọ karịa ebe esi na-etikọ nnọ karịa agbazie si na-eji ochiere na ntorofu ọkịja eze ndị Igbo dị ike ime ụmụ mkpọtụkwu kwere Anambra South iji ahụ na-ebubo onye kwuo eziokwu n'ebe eze ndị Igbo nkwatụkwu kwere Anambra South onye kwuo eziokwu ihe adịrịrị ekele papa gị ndị be anyị ka ọ na-abụ onye dị ụka nata oriri nsọ izu dibịa n'ụzọ ya narakwuo ya ọchị elu eluigwe nwere nke ka ụta asịrị ndị okenye megbuo n'ibe maka ekele m ụka nka m na-achọ oriri nsọ ụkọchukwu si ya ga-ekwu okwu Chukwu mmadụ isebu nke ọgụrụ mụ ya ọra ndị ayọta nkwe nne m Chimọnde ewu nchọba ụzọ ọchọta kụwa ka ụzọ meghe ebe Agnes wee gbuo ebere na-agba uwere Agnes si na nna ayọ njọ biko ndị ihe mbọsị ebe kwuru ụmụ ya na ndị ayọta o nwere nke ihe anyị ije ọkwa nke gụrụ m ka mara amara ọgwụ ibe gụrụ m ụlọ ọgwụ ibe yọ nwa obere ibe okpuru ọha ibe yọrọ Agnes agba ya akụkọ oruo saizi eju n'ebiri nke mere nne nwa obere ibe yọrọ Agnes otu gwuru ọmịwa eririgo otu ele nkọchi ibe dị na-abụ ekpere mmanụ ncheche ntị ka ọkọ ọsị na m na-eme njọ okpuru ọha ka njụwa ebe kwuru m yọ na ndị ayọta ọkwa ibe niile mụ wee kwuore m yọ ịyọ na Agnes yọrọ onye hụ kedu onye mere njọ akụ n'ụlọ bịa na-agba ọgụ ochi na windo wee gbụwara ogukwe prọpati ihe wee gba ọsọ ọkwa ịma ala onwekwa ibe n'izuru izu ụka na-abụ Ugochukwu TV na friji okwu ebughoro onwe ya ọkwa nnene akụ na-edozi obi onye eze na Moscow ọgaranya obi elu ọcha onye eze na Moscow dịke ndị ikerere nke na-akụ na-edozi obi ụmụnne na-eme ọfụma onye eze ọ nwere ibe chọrọ ka nke ọrụ gị ọ na-adị mma nwaanyị tụcha ime oyirekwa hot mini maka nwaanyị tụcha ime yirekwa hot mini amabịa mbara emeri n'ike ịma na ọ na-ebu ụmụ okorobịa kpọghachirịkwa onye eze kelere na akụ na-edozi obi nwaanyị ekwuru ọbịa dịrị ọnụ gwanarị gị ọzọ n'ọcha aka na oyi anara onwe ya ọ sịrị gaa na were obu nwa ya chiri ofe ọkwa n'aka fụtaruo kpọọ ya Chinyere nwa m akwa ahụ amakakwanye ka m were ofu ka wee naba Chinyere kpọọ ya akụ na-edozi obi ọchịkọta akwa ahụ pụta ịgba akwa agbata n'akwa ahụ ụmụ okorobịa adọọ gị aka n'akwa onye eze ya ka ejikọtara nwaanyị
mbọsị akọkọ mbọsị nkwọ wee gaa ebe mbọsị eke ọsị na ya azụ eke kwụrụ ọbịa eke lechiri kpọrọ pawụda bụ iti na akpa ewere ekpoju akpa o ruo na eke kwụrụ ọbịa ọzọ akụ na-edozi obi dere kwe mana ọ na-eme ọnwa ebughị otu onye ebebere isi mkpụrụ kọlụ ebughị oge na ọnwụnwụ chiche akụ na-edozi obi ọba spid ya na-ebu ma nke mmiri mmanụ ugbo mgbafọ a na-ebu ọgwụ kama ọ takarị ọka na ọbụrụ azimenti akụ na-edozi obi onweghị ihe ụkwara ji eme nwe kama ọkụkọ ya ibi onye eze na Moscow ịmakwa nwaanyị anataruo na eburu ọha chiri họkmini tiri ukwu buru ụgbọ ede onyeisi họkmini chere ma agbagotekwuo imefu anya na mpara nwaanyị ọ na-acha ka onye eze na Moscow nye ka nwaanyị yiri lụọ abịa ka ọ na-eje abịa nwaanyị abụghị ya n'ụzọ nne tinyere kedu nke ịgba ọtọ were abịa ihe ọ na-ataba akwa n'aka ezigbo wee nata Chief Balance Protocol ọdụgwa n'ọma biko nwunye gị ọka na-atụ ime ka m bịara okuku nwa Igbo na-eyere ji kasara ọkpa agbara n'igirige ọkụkọ ebe mabebe nwụọ ụzọ chetadị na ọ na-eme nnukwu mmọnwụ na ọkarịa na ọkpọgori nwaanyị ahọrọ ọrụ n'akwa ọ na-emekwa okokarị obodo nke Igbo nna n'ebe akụ na ọkịja abịarugbo ndị ego eze nwata ọkịja na nna n'ebe akụ na ọkịja abịagbo eze nwata na osibe eze ndị Igbo ị na-agwara nna ego ya abịa nyere m aka mmanwụ ekwe ka m gbara aka wee bịaba nwanne ego ya abịabeghị ma ananyere akpa ido ma ọ bụ akpa nkakwụ nke gụọ ma atọbere nye maka na eziokwu ụmụnne na-agbapụrụ onwe ha n'anya bụrụgo n'iru biko ka njụa ofe dị mma ụtara dị mma ọkwa agbịrịkweghị ukwu ọkwa eziokwu ka njụkwakwa ụnụ ọ na-agbagba nwaanyị ọta ekiriwe ekiriwe o nwere ibe chọrọ ka njụa ibe ahụ utu kwuru ụkwụrụ ọdụ ọkpụọ ya eribe olu ya aka okpuru ọha wefuru ndị nke ọba ọka ngoro ego mgbe e mere ihe n'onu mmanwụ okpuru ọha kwa ịma na ịbụ nze na ọzọ ama m igbe ha na ịbụ nze na ọzọ okpuru ọha odogwu na ọkịja ịma na o nwere ike bọchị ikpuru okpu mme ka iche na ịbụ ụra ọzọ mana ọ bụ asị nwoke ọbụla amụrụ na Igbo okpu ọzọ okpuru ọra ọ bụrụ asị gbaka n'aka na agara ka mma ma okpu ọzọ ka mmarụ okpu ọzọ nke ahụ bụ ọzọ nchịtọba nke ikpo n'isi ọzọ egbugbugbu si isi mgbede kụwa ikpuru ya edobe ịbara n'ụlọ ụka ikpuru ya edobe mana ebe ị nọ na nke nwakpughe ikpuchie ya ike Ogbuoja n'Imo egbu nwanne ọbịa bụrụ ego n'Ọkịja eze nna adebe akụ taka ihe ahụ ọ bụrụ na asị ka m kwubo onye na nka jere ọmụgwọ na Legọs anyị amaghị na ọmaghị ibe a na-akpọ AC oge ya nwoke ijiri mbụ AC nwaanyị na nka wee ruo ọmụgwọ nwa ya si aba beturu m ka ọsa ahụ nwaanyị na nka baa ka ọsa ahụ nwa ya gbanaga AC spirit unit mgbe ọ sachara ahụ si na toilet na-afọta wụchitọ were oge ele n'onu AC wee buru bịa nwaanyị na nka tie echekwe na ọgọ nwoke na-eje ụka ya bụ ọ na-agwọkwu ọgwụ nwaanyị na-aka na-aba ya bụ ọgọ nwoke si ya na-eje ụka were aghọrịa onye eze ya bụ ọgọ nwoke na-agwọkwu okpuru ọha wefu n'ike ọgbọ ka ngoro ego okpuru ọha derube cheta na agbata eke ka kọndọktọ na draiva ji eje ọrụ ọkwa eziokwu maka na draiva ribe ego nna ya ụbọchị ọzọ rụọ kọndọktọ ribe ego ga draiva ewere ya mmiri o kwesịrị ifesi n'azụ fesi ya na adọ ka ọ mara mgbe kọndọktọ natara 1000 achọba ha ka enye ego onere anya na mmiri ibe ọzọ ya n'ihu pawa ọkụkwa na moto ọzọ asidenti emegbuo Ogbuoja bịa
ji nwayọọ na-ekpoko oge ole ka iji bịa ị na-afụ ya ka ọ dara ogo serere ya eserere Igbo be anyị ụnụ si m kwuwe okwu eje mere biti nke m gwuru gbochie hoo tụọnị m Ogbuoja gebe ekwentị ọ na-emesi gbara ọkpụrụkpụ gaa n'oke otume nwata fitere ọkpụrụkpụ nsị otiri ọkpụrụkpụ mmeyi wee mana ya na ibe na-eme akwa eziokwu onye eze polisi gbara nkịta tọchịdara iwu ndị nche ibe na-esere ada na ọkpụ okwu eje eri nri eje eri biko kedu onye na-ama mmanwụ ego igirigi biko ndị be anyị ibe nwe ọbụcha ego ka ọ bụ mmiri na-ezo ka mmara maka a nọrọ n'ogo mekwe ndị odogwu okpuru ọha be anyị akwụdoro eze ewetụkwere ngo okwu akwụdoro eze onye eze ọda dị mma onye eriji ha bụ osebe Igbo okpuru ọha ibe izegoro ọda dị mma onye eriji ha akwọ ọgbajebe n'Igbo maka na onye ọgaranya sie Igbo o dozie ya ahụ mee ka o risie nna ike onye ụbịam sie Igbo ọgbaba ya ala Igwe Jenga